Ndị be anyị ndewo n'ụtụtụ ọma deeje unu abụọla chi jiọkwa. Aha m bụ Ogechi Sylvia Eze, abụ m dọkịta. Anyị ka nọ na ọnwa Ọgọst mgbe anyị na-eme emume Ọgọst meeting. Ya wụ na ọnwa Ọgọst ka anyị na-ekwu okwu gbasara ahụike ụmụ nwanyị. Ekwugo m ọtụtụ okwu gbasara ahụike ụmụ nwanyị. Ekwugo m maka fibroid, emego m onyonyo maka fibroid, ọ nọ na my YouTube channel. Kwuo okwu gbasara cervical screening, ya wụ test anyị na-eme maka ọnụ akpa nwa. Kwuokwa maka ọbara mgbali elu ma ọrịa shuga. Taa achọrọ m ikwu okwu maka ihe anyị na-akpọ na bekee menstruation, ya wụrụ nsọ nwanyị. Ịma ahụ nwanyị dị iche na ahụ nwoke, ya mere anyị kwesịrị ịma ihe gbasara ahụike anyị. Nsọ nwanyị na bekee a na-akpọ ya menstruation. Ọ mgbe nwanyị ga na-ahụ ọbara si ya na ahụ nwanyị ya na-apụta. Na nwanyị na-ahụ nsọ ya once a month. Ọ na-ahụ nsọ ya once a month. Ya wụrụ ụmụ nwanyị na-awụ once a month. Ya bụrụ na a ga-ahụ nsọ a, o nwere ike last ihe dịka ụbọchị 4 ma ọ bụ ụbọchị 5. Nwee ndị ọzọ ga-awụ nsọ ha nwee ike last ihe dịka ụbọchị 7. So ụmụ nwoke ada ahụ nsọ mana ụmụ nwanyị na-ahụ nsọ. Ka ihe na-eme ka nwaanyị nwee nsọ ya, anyị kwesịrị ịghọta ihe na-ebute ya. Maka na anyị ghọta ya, anyị amara mgbe nwaanyị nwere ọrịa, because enwe ọtụtụ ọrịa na-enye nsogbu nwaanyị enwewezie nsọ adịzie iche n'otu ọ na-eshi adị. So nwaanyị ọbụla kwesịrị ịma mgbe nsọ ya kwesịrị ịbịa, marakwa ugboro ole nsọ ya na last. So enwe ndị na-awụ nsọ abịa enwe ihe dịka 1 month before nsọ nke ọzọ abịa. Nwekwa ndị ga-awụ nke ha na-awụ ihe dịka a month plus. Nwekwa ndị ga-awụ nsọ ha ga-awụ 2 months. Nwaanyị ọbụla kwesịrị ịma mgbe nsọ ya ga-ebido. Enwekwa ndị ọzọ na-awụ nsọ ha bịa, like m ji kwuo before, nsọ ha nwere ike last 4 days. Nwekwa ndị ọ ga-awụ nsọ ha nwere ike last 5 days, 6 days or a week. Kedu ihe na-ebute nsọ na nwaanyị? So anyị na-asị ele mgbe nsọ na-ebido na nwaanyị, na bekee na-akpọ ya menarche. Enwere some women nsọ ha nwere ike ibido ha ruo ihe dịka afọ 11, 12 ma 13. Nwekwa ndị ọzọ ga-awụ nsọ ha nwere ike ibido later. And ọ na-adị mma ka anyị mara that ọ na nwaanyị erugo ihe dịka 16, 17 ọhụbe nsọ ya, biko anyị kwesịrị gaje hụ dọkịta ka eme test. Because enwere some people ọ ga-awụ maybe hormones ha na-emepụta hormones. Ekwugo m before mgbe m kwuru okwu maka breastfeeding, ekwuru maka hormones. Enwe estrogen, nwee progesterone. All these 2 hormones na-eme ka nwaanyị nwee nsọ. So ọ na nwaanyị erugo 16, 17 ọhụbe nsọ ya, biko ka agaje hụ dọkịta. Ọ na ọbụrụ hormones, enwe ụmụ nwaanyị ọwụ mgbe ha mụpụtara ha, ahụ nwaanyị ha emepebe ọfụma. Onye ahụ nọ like this, mgbe nsọ ya ruru, ọbara ahụ ga na-abanye n'ime afọ ya. Ụdịrị ndị ahụ ekwesịghị ame ha operation. Ha emepe ahụ nwaanyị ha, ọbara ahụ afụtawa. Nwekwa ihe ndị ọzọ nwee ike ime ka nwaanyị ghara ịhụ nsọ ya. Enwe ndị ọnwa anyị na-akpọ ya congenital abnormalities. O nwere ike ịwụ na mgbe a mụpụtara nwaanyị a onwe ya akpa nwa. Enwe some women na-enwe akpa nwa. Nwee some ụmụ nwaanyị na-enwe nke anyị na-akpọ ovaries. Nwekwa sometimes stress. Ụmụ nwaanyị nwee ezigbote stress like this, nsọ ha mebi nsọ ha ga-abịa. So anyị kwesịrị ịma. Nwekwa ndị ọwụ ha na nwoke na ha emela mmekọrịta, nne na nna ha agaghị ama. Nwaanyị a adịghị ime already, ọ na-eme n'ụwa anyị nọ na ya. Enwekwa some girls at the age of 10, 11 ha na ha emela mmekọrịta. Anyị kwesịrị na-ekwu okwu maka ihe a, because enwere some people ga-asị nwa m nwaanyị bụ virgin, ya na nwoke ada eme. Ị gaghị ama ya na nwoke a na-eme, nwaanyị adịghị ime a na-asị na nsọ ya abịabe.
So n'ime ahụ nwaanyị amụta ha na nwa nwaanyị niile na-enwecha anyị na-akpọ ya ovaries. Ovaries bụ ebe ama m ka m ga-esi kọwata ya n'Igbo. A na-asị egg. Ịma nwoke na nwaanyị meet, nwaanyị na-ewepụta the egg, ya wụrụ akwa, nwoke ewepụta sperm, ha abụọ bịakọta ọnụ amụpụta nwa. Otu ahụ ka nwatakịrị na-eji ya fọm. So nwaanyị ọwụla amụpụtara, baby girls, na-enwecha akwa niile n'ime afọ ha. Now amụọ nwa na-etolite ihe ọrụ ihe dịka 10 years obido kpụwa ara. Ihe dịka 11 years o nwere ike ịbịa na-asị na afọ na-egbu ya mgbu at certain times of the months. Now nwatakịrị nwaanyị na-etolite, those hormones, mgbe ọ ka dị ntakịrị, those hormones enwe ihe ha ga na-eme. Ọ na-eru ihe dịka 11, 12, those hormones ebido increase wee na-agbalite n'ahụ nwaanyị a. These hormones, estrogen and progesterone. Now nwaanyị bịa ka ebe o kwesị ibido nwa, akpa nwa nwaanyị dị like this. So nke a wụ the womb, nke a wụ the fallopian tubes. Now estrogen ga-eme ka ọbara bịa wụshichawa n'ime akpa nwa. Ọbara ahụ na-aga ebe ahụ because ọ na the egg nwaanyị dị fertilized. Nwatakịrị ahụ na-etolite n'ime akpa nwa ga-need nri, and all from ọbara ahụ. So the estrogen na-eme ka ọbara bịa ju n'ime the womb. Anọ like this at certain times of the month, anyị na-akpọ ya ovulation. Nwaanyị nwee ovulation, ihe ga-emewu akwa ahụ ga-esi from the ovaries banye n'ime the fallopian tube, nọrọzie na fallopian tube chebiri the sperm. Ọ bụrụ na the sperm abịarọ, progesterone with the second hormone, progesterone ga-eme ka ọbara ahụ nọ n'ime akpa nwa wụshiwa, ya wụ menstruation. So ọnwa ọbụla na-enwe fertilization, ihe ga-eme wụ ọbara ahụ niile ga-awụshishi in menstruation. So ọ dị mma ka anyị mara that menstruation wụ ọbara si n'ime akpa nwa nwaanyị apụta. Ọ bụrụ ọbara dị dọtị, ọ bụrụ poison, ọ bụrụ ihe a ga-asị ewerela ya mee juju. Ihe a wụ ihe si n'ime akpa nwa nwaanyị wee pụta, and ọ dị sterile. Now some girls na-ahụ nsọ ha ihe dịka 11 years, some na-ahụ ya 12 years, some na-ahụ ya 13. And ọ na-adị mma ka nne ọwụla na-agwa their girls maka ihe a, because some girls amara. Enwe some girls na ha ga toilet ahụ ọbara, ha ebido bewa akwa, ụjọ abịa ha ma ha mere onwe ha ahụ. Nwekwa some people na-asị nwaanyị hụ ha na nsọ ya, nwoke metụ ya aka ọ dịrị ime. Ihe ndị a bụrụ eziokwu, mana ọ dị mma ka anyị na-agwa our girls, because nwaanyị ọwụla bido hụwa nsọ ya dị fertile, ọ dị o nwere ike ịtụrụ ime. So ihe ahụ niile ị na-agwabe nwa gị nwaanyị, biko gwakwa ya, because ana m asị that knowledge is power. Onye ọwụla, nwaanyị ọwụla ma maka ha body ga-ama ihe o kwesịrị ime. So before nwa gị nwaanyị ahụwa nsọ, ị kwesịrị ịgwa ya maka menstruation ka ọ ghara ịdị shock, because enwe ndị na-awụ ha hụ ọbara ha efentie. Ị kwesịrị ịgwa ha maka sanitary pads, maka ndị na-use sanitary pads. Enwekwa ndị na-use tampons, but some people ada like use tampon. Tampon nke a na-etinye n'ime ahụ nwaanyị, some people na like ya because some people na ọ na-afụ ụfụ, some people si na ha achọghị ha ka wụ virgin. So ekwesịrị ịgwa ha maka sanitary pads, otu a ga na-etinye ya na pants, otu a ga na-ewepụ ya ka ọ ghara ịwụ anọ like this, ọbara eju ebe niile na-awụpụ n'akwa ha na-esi isi. Ha etinye ya oru ihe dịka 4 hours, change ya ma 3 hours depending on how heavy nsọ onye ahụ dị. Ewepụ ya, etinye ya. Ekwesịghị itinye ya n'ime toilet. Enwe ndị chesi na sanitary pad bụ tissue, ọ bụrụkwa tissue. Itinye ya na toilet, ọ ga-block kwa toilet. Enwe ndị ọgwụ ga-etinye ya na waterproof, ha hụcha nsọ ha agbaa ya ọkụ. Nwe ndị ga-awụ ha bịa ha emepe ha dige olulu lie ya n'ime ebe ahụ. Nwaanyị ọbụla kwesịrị na-enedo onwe ya mgbe o nwere nsọ.
enwere ndị na-asị biko ị ga na-asa ahụ every day. Sometimes ị kwesị ịsa ahụ twice a day depending. Ọ bụ na ị nọ n'ebe heat, oke heat na-eme, ị kwesị na-asa ahụ gị because ọ na-esa ahụ sometimes bido shiwe ishi. Ihe ọzọ nwaanyị kwesị na-eme wụ a na-use toilet roll. Toilet roll adịrọ mma because toilet roll ọbịa ọ na-agbarịchicha pieces of toilet roll na-abanye n'ime ahụ nwaanyị. Sometimes o nwere ike ịkọsụ ha ihe dịka thrush, ebido kọwa ọkọ. Maka enwe ndị na-awụ till today, mgbe nne na nna anyị ha nọ na-use rag, enwe na-awụ ha use rag ha saa ya mmiri. Biko ọ dị na-use rag, biko make sure ị na-keep ya clean. Then for those na-use tampon ọ na-adị otu a, ovuru ivu like this, ọ na-adị otu a, this microshaping pin otu a ka ọ na-adị. Ha bịa ha fanye ya n'ime ahụ nwaanyị, oju ha ewepụta ya, change ya, tinyekwa ya ọzọ. Ma anaghị achọpụtala enwe nsogbu na-apụta ma ndị na-eyuzu tampon. Ọwụ nnukwute nsogbu na medicine anyị na-akpọ ya toxic shock syndrome. Enwere some women ha bịa ha etinyecha tampons n'ime ahụ nwaanyị ha echefuo ya ebe ahụ, nwaanyị ebido nwee nnọọ ezigbote infection. A achọpụtara na some of these women ga-awụ ha nọ like this, abụ ihe na-eshi ishi esi ha na ahụ nwaanyị na-apụta, ha na-enwe nnọọ fever. Ịjụọ ha elebe ihe a shi ha ama nghọta until ịjụọ ha ịnọ on your period, ha nwere ike isi ọkwa eziokwu last week. Ọ na-awụ anyị bubata ha na ụdịrị ha na-awụ emergency because enwere some women ihe a gburula. Ọ na-cause sepsis bụ severe infection. Anyị bubata ha na clinic, emepe ahụ nwaanyị ha ga ịhụ the tampon anọla ebe ahụ. Sometimes ọ chala black, cha green, wepụta ya nnukwute ihe a na-esi isi. A na-ewepụta ya nyewe nwaanyị a antibiotic because o nwere ike igbu this woman or this girl. So because of that, anyị na-ekwu that onye ọbụla na-eyuzu tampons biko na-echetakwa ichenji the tampons. So na-asa ahụ. Then enwe ndị na-asị that nwaanyị na-ahụ nsọ ya na nwoke na-emekọrịta ọ ga-adị ime. Ihe ahụ kwa asị. Nwaanyị ọbụla nwere ike ịdịkwa fertile during her period. So ọ dị mma nwaanyị ọbụla gbarakwa that gị na nwoke mekọrịta ime ike ịdị ime, ọ na-plan ịdị ime. So ihe anyị ekwugo m okwu maka contraception. Nke ahụ for ndị na-achọrọ ịdị ime, but again marakwa that contraceptions nwekwa complications. So ekwugo m okwu maka ihe bụ menstruation, nsọ nwaanyị. Mgbe nsọ nwaanyị na-ebido, ekwugo m okwu maka hormones estrogen and progesterone na-eme ka nwaanyị bido hụ nsọ ya. Ekwugo m okwu maka ọ na nwaanyị ahụ bụ nsọ ya ihe ruru dịka 17 years 18 years ha kwesị ije hụ doctor ka eme blood test. Enwekwa ndị ga-need operation. Then ekwugo m maka ihe ụmụ nwaanyị kwesị na-eme mgbe ha na-ahụ nsọ ha. Then aga m emekwa onyonyo ọzọ ikwu okwu maka abnormalities. Ụmụ nwaanyị na-enwe nsọ ha na-abịa nnọọ every time. Nwekwa ndị ọzọ ga-awụ like this, ha nọ like this, ha na-ahụkwa nsọ ha again. M ga-ekwu okwu na onyonyo ọzọ. Achọọ m ka nke a tee aka too much because anyị ka nwee ohere ikwu okwu maka ahụike ụmụ nwaanyị. Nne biko na-agwakwa ụmụ nwaanyị gị maka nsọ ha. Na-enye ha ego eji egote pad. Enwere some people na-ada enwe ego eji egote pad. Because of this, ha na-ejezi lectures, ha na-eje ọrụ. Anyị na-akpọ ya period poverty. Enwere some parts of the world na girls enwe ego eji egote pad. Biko na-enye your girls ego ha eji egote pad ka ha na-eje akwụkwọ. Nwaanyị ọbụla ekwesị isi that onye ejero school because of period were a normal part of ahụ nwaanyị. Enwekwa ndị ọbụla na-asị nwaanyị na-ahụ nsọ ya ọma mbata n'ụlọ, ọma nshi nri. Biko ihe ndị nke adịrọ mma. Ọ na-eme ka ụmụ nwaanyị na-ewe iwe na ha wụ ụmụ nwaanyị. Ihe a wụ part of our bodies, all because of period mmadụ ka mmadụ nwee ike ịdịrị ime, mmadụ nwee ike isi yes I am still fertile. Biko enwe ajụjụ ọbụla unu chọrọ ịjụ, detuo ya na comment section ka anyị na-ekwu okwu na-aga. Aha m bụ Dr. Ogechi Sylvia Eze ni Odocha ka anyị na-ekwu na-akọwatara ihe gbasara ahụike ụmụ nwaanyị. Ndewonu.